Ekele kedu ihe mere nwoke a bụkwa nke ụkwụ na-agaghị erughị ala ozuola oke enyi m kedu ihe o mere nna ime ejide m nwa gị nwoke a na-akpa ekere ka ọ na-anya ejide m ya n'ọrụ nna m ka ọ nyụgasị n'ọrụ nna m ekele eziokwu nna m adọ mpekele nsị nnụrụ ya ọda apụtọ m ọkwụla mechie gị ọnụ ihe na-emekwa gị isi ọ dịkwa gị mma ị gara n'ubi mmadụ ga-enyo nsị ọnwụ na-enweghị ebe a na-anya enye osi na ogige ụlọ m a niile ihe obodo ịnọ mmụọ m obodo nna m ebe ọbụla ntiri nye osi mmụkwa ọnụ gị ọzọ ihe na-emekwa gị ị bịaruwa bịa enyo nsị enyi m nwoke biko do gbaghara ya nna ya ọkwa maka go ewezuga ihe ngara ime nwa gị nwoke a ọ ya mmecha ihe ngara ime ama m iwe gị dị ọkụ dajụọ amkwa ga-esi ga anyụsi na ọrụ nna m do gbaghara enụla hapụ ya enụla gawa ọkwa maka n'ụlọ ọsụsọ ma pịawa gị isi onweghị ihe mmadụ na-aga anụ ihe na-eme dị gị gasị m mpekele nsị ị bịara uwe enyo nsị Ediga gị je hichara m igwe. Ediga gị sara m igwe ekere. Che, das ngwe na gozi. Das. Ya di no kan no gwa kan ne cheri gwa. O gwa kan na cheri gwa. Ini gwa na nsa cha na ebula gara ya ga suwe wadangwa. Su yi muta he. Che he me wure ga me gute. Bi igwe nke m ka ị ga-esu ahụ. Ekere nekwa m anya. Aka ga-akpakwa n'igwe m o. Ya kwa igwe nne m na nna m nye mgbe m mere agbamakwụkwọ ekere igwe atakwara gị o nwa nwoke ị ga-achala ya nya na-atọ ya nya ma o si ya nyakọta ihe niile bịanụ m ya ka ọ bakwara m uru mmekwa m nyacha m eburukwa bie ụmụ m nna m na-ebe Nwa si azụ were banye nne ya n'afọ ọkwa gị ụwa kwama na gịnị nwa Sonia o help ya hụrụ m gị n'anya Sonia baby mo ahụrụ m gị n'anya ọ dị m n'obi o ahụrụ m gị n'anya o hehila ị mara m hụrụ gị n'anya ahụka m gị n'anya ịhụkwa nke a wụ na ịnabata m gị na-enyeju gị afọ nke ịnabata m aga m ahapụ gị onweghị ime katara m ahapụ gị aga m ahapụ gị ahụrụ m n'anya were chere ekele so ife na-akọwata kịta nwa bụ ka mụ nwa bụ Sonia bịa bụrụ enyi gị nwaanyị enwere ihe ọzọ m na ebe a na-ayọ
ọ ka iwe ike kwere wure enyi nwaanyị. O nwerokwa ife mmadụ na-aya afọ. Nna rọrọ maka gị mgbe ọbụla maka gị mgbe ọbụla biko ahụrụ m gị n'anya ịnọ m n'obi chi gba ụmụ obi agbawara m obi ịgba ụmụ m ga-anwụ ebe a. Mba ekele achọrọkwa m na ọ ga-enwe isi o biko. Biko enwekwa ihe mmadụ na-aya afọ. Ekele biko kunite ọtọ amakwa m ihe na isi m kunne m ga-ekunye ọ na-eche ịnabata m ga-ekunye isi m kunne nsogbu adị ahụ na ịhụrụ m n'anya chegharịa nabata onwe gị nabata Chineke ya wụ onye nzọpụta gị eluigwe dị ire ọkụ mmadụ Gịnị ka gị na nwa agbọghọ kwa ebe eme? Na-akụziri ya ka ọ nabata Chukwu ka m na-agwa ka ọ nabata Chukwu. Ịkwanụ kemgbe ekele nwa m bidokwa wụrụ ndị ama Jehova na-ezizi ozi ọma gị nwa gị kwuru ebe a na-ele ya anya. Mba nne anaghịkwa m ege ya ntị o. Ị naghị ege ya ntị gịnị ka ị na-eme? Nekwa onye a ọ na-agbapụli mpoto o nwekwaghị uru ọ ga-abara gị o. Uru adịkwa ha n'isi azụ o. Ịkwanụ hapụkwa ya. Nne m alaghịkwara m ihe ime ugbu a. Nne m na-ejejosi chọọ na-ekụsasị mmiri niile ị ga-agwagbe wara musu Ngwa uje a sị gị bịa n'ụlọ ngwa gị nwa JUKWESE ọmalịcha nwa ndị obodo a ga na-enwe ewo jujube onye otite obi were ya onye obi ibi ebe a onye ka ị na-ebitiri ihe a niile ka ị jiri na-arafu ha ọ dị mma wasị m ka m bịa leta gị wee mechie si na ana m abịa eleta gị ezigbote enyi m nwaanyị bịa soro m bịa tekachi ana m ete biko ị ga-agbakwanụ mbọ nwaanyị ọma ka ị kwụsị ihe bim ga ọ na ha apụla n'aka ka otu ihe m na-ete eji gbasa gị ọ wee ego gị ka m ji na-ete ya ọ wee ego gị kwụsịtụkwanụ ihe bim ga ị na-ebi ị ga-ewere ofu na-ebi agbajikwerele ya oche o jisiri ike kụta Melody ọ ịrapụ ụlọ gị bịa na-agwa m ngwa si ebe a pụọ o ruola nke oche si ebe a pụọ tupu mebie gị ya kọma si ebe a pụọ ngwanụ ka m lawa iwe ewele gị legwe ọchọ legwe ukwu anụ mpa ma ụchọ Jojo baby na-ekwu maka ejiri ya maka na-eti ọ gịnị mere? Nna anyị udele nwa ma amakwanụ m otu ọ dara ọ dịkwa ebe ọ nọ. Afọ ole na ole nwepụ onye na-anụ mkpọtụ ya nwunye nụrụ olu ya nna anyị. Oriakụ m ajụjụ ahụ ị na-ajụ ọ ihe m nwa na onwe m na-ajụ kama m na-ajụ onweghị onye ga-asa m mana otu ihe m maara awụ na ọbụla dị otu ụbọchị ebe ọbụla gara ije ọ ga-alọta ọ ga-alọtarị. Nna anyị makwa nke kacha njọ anyị amadị ihe ebe ọ nọ n'ugwu ka ọ nọ na ndịda ajụkene mụ na gị na ka ebe anyị ga-asị na ebe nwaanyị nọ nna anyị ọkwa na iberibe ka mụ na gị na-abụ dị ihe nka
mba mbakwana ọwụ ndị iberibe abụọ ka mụ na gị tupu ya dabara ya anya alụ eziokwu na ihe ahụ ị na-ekwu ọwụ otu ọ dịkwa m n'obi ihe m na-echekwa mana ịma na otu udele nwa gị ji akpa agba ya gbagodo gị na ya na-aga ebe a ị ga-eru ebe ahụ ị gaghị ahụ ya ọ ga-anọ n'otu n'ime ndị obodo ndị mepere emepe ka emepekwara emepe na kama ihe m na-echewu na ụmụ ike arụ na udele na-eche mgbe ọ kpatara akụ kpatọ otu ọ ga-awụ ya batawa mụ na gị nne na nna ya ga maka onye ọwụ ya bata gị nwa awụ nne ya ga-asị ya nna anyị ukwu ị bịala kedu onye ị na-achọ ihe ndị ihe na-aka bụ ihe nwa bụ nne ya chọrọ ihe m chọrọ ka m fụ nwa m anya achọrọ m ịfụ nwa m nna anyị achọghị ime ego nke m ji achọta akụ nwa achọrọ m ịfụ nwa m nna anyị biko mara ka ọ dịkwa ndụ ọ dị mma udele dị ndụ isi nwa m na-atọ n'ama ọ dị ndụ ekpere ndụ ahụ na-ekpe ihe m nwa na-ekpe ọ ga-alọtarịrị enyekwala onwe gị nsogbu oge eruwela mgbe anyị ji aga nzukọ ndị obodo mgbe niile ma nọrọ ebe a na-echegbu onwe ka m gaa nzukọ ka m na-aga eweliwe oriakụ ma enyekwala onwe gị nsogbu isi mma m agaghị atọ n'ama ọ bụ otu ihe ga-amata isi ya ga-atọ n'ama lee n'otu ị na-ebe egbu onwe gị ilu JUKWESE ilibina le notice no yiri no yiri agbe fa efi iri ota yime ha lota wo olila fu yilile ilibina ga biko imoko mama mwa imoko ebe msina hu yineke ka onwa wa ekere legodi m na gị ọwa ọgbọ kemgbe ka bidoro iji ajụga m ebe m na-eje hapụ ihe ahụ nye m kwụ na-ajụghị maka ala ike m efi ọ dị mma ma ọ na-ebupụtacha ihe niile nọ na ịghọtago ihe niile ịmụkwa ma nke elu ma nke ala o bupụtachara ha niile alaikechara m ya ọ mara mma ọ dị ka ara na-apụ ya o nwere ihe na-eme gị n'isi o nwere ife mege gị n'isi imekwa JUKWESE nwanne m nwoke udele nọ na panya imekwa na-akpatala ego ọ lọta ha ala m ga-asị ya lụọ gị ọma ga-asị ya lụọ gị so ị ga na-emeta m ọfụma otu nwunye ọzọ maziri m maka gị na baa ya ka m ikekwe ọ lọtọrọ nke ego ya kpatara isi ya lụọ gị bịa ekere lekwe m JUKWESE na-ele legodi m lekwana m n'anya n'elu lee m anya na ichesi nwanne gị nwoke ga-elegote m anya mụnwa wụ JUKWESE gwa m si gị udele akpatala ego kpatala ego udele dịka nyara kwụna Eliza na-emerịkọta ihe nkwere ihe na n'ihe gwa m ihe ọwụ isi onye efe ọlụ edo ele ka ọ bụla ọ ga-eme gị ya bịa ewe ebe m na-eje dị ime mkpa abịala ihe a bịa gbuo m oge ihe anyị na-akọ aghọtaghị m isi ya lee na nwatakịrị a na-abụrụ ọtụ ị na-abụ ọtụ onwe gị daa ga-egbukwa mmadụ kere nsogbu oge titi
No, maybe people are mahua. I who had the monk, Careta. Hello, maybe la me hell. You have one woman. Namdo. Namu, waiting punch or kai oh, well. Kata gabu. Ekere? Ijikwa aka na onwe be nsogbu dapụtara m. Na ma obe ihe mebiri no, obe ihe mebiri. Adị mma bịa n'ụlọ ọdụ. Achọ m ịnọ ọdụ. Ka m kwụrụ ọtọ na ọ dị m ọsịsọ. Ngwa m, ebe ị chọrọ ịkwụ n'ọtọ n'ụgwa kwuo ka ị chọrọ ịgwa anyị. Nna m, achọrọ m kwunu ka ịmụ oke ala m ka m nwere ya gagharị na-ewere mepe ibute ahịa. Nwa mmefu, ọ bịakwa. Mepe ahịa ka onye ike bara m uru. Ma achọkwa na imepe ahịa ga-abara m uru. Ma azụrụ ụtụ ụgbọala nke buru ibu nri otu a na-agaba na-ebu ụmụ anyị iku ugwu ahụ ndị anyị ikwu ha na-adị otu a ka kpukpurichi gị mechie gị ọnụ ekere ilechara onwe gị anya gị towenụ kụzoro n'ọnụ iru nna gị chere na ị ga-abịa ịgwa nna gị okwu ekere mba hapụ ya ka o kọwacha o gosisicha anyị otu o ji wuru ofeke ihe ahụ mere onye nzuzu gaa n'iru kọwacha nsị na ahụ juru gị ọnụ. nna m awụ m ofeke akwụ m onye nzuzu ịmakwa ihe m na-ekwu ime ọzọ nke m na-eche azị mwụrụgo ya nzuzu ruo onye ofeke ọgwụ amụrụ m kwesịrị ịghọtazi mmakwa m na-ekwu si nnọọ ka ndị bịa gwago ma ikwukwa a m ga-elekọta m ụlọ ahụ ma ala niile fọrọ rie ụlọ rie m akwụ rie m ite nna m makwa ihe m na-ekwu mechara ọnụ shebe abụọ ọkụkọ m akụwa gị isi makwa ihe m na-ekwu were ma shebe abụọ bịa nne o were gị anya nna ekere bụ nwa m ọ mụ tụrụ ime ya na biko anwa dị na anwa ga-agawa ebe ahụ ị chọrọ ịga biko akpapụkwana m iwe biko kwa akpapụkwana m iwe ihe m na-akọwa awụ na ekere a na-akpa agba ka m nwa ka m kwụọrọ gị nkwa n'ihu akpụkpọ ị hụrụ ọgụnwa na ekere ana m enye unu enye ọ gwụla m n'ọnụ nyowe anyị ịmaghị onye mụrụ ekele unu na-anụkwanụ nke ebe anyị na-edekwara n'obodo udele nwa gị nwoke alụla m esi mpanya wee bata nke a chịta ntapọ na ụgbọ gbaratara were nke ata mebiri hapụ ya ihe ka m mkpawu na iji ndụ gị bata o ịlọ nwa m ngwa were imebiri gị enye papa gbebiri gị enye ya anamata arụ na-eme gị
Ewere be gidi. Ka anyị bagodi n'ụlọ. Ọsọ gị ije nata. Ka anyị bagodi n'ụlọ. Ka anyị bagodi. Ka anyị bagodi. Ochu, onye wa na ochu. Ona amasa so di na abamo ko. Udele. See baka. Da bara kalata. Kuno na prison. No shi ko for comfort. Ona ni ya pe aguru boye. Awu jere mata ga ile. Udele. Kedu ebe ị gara? Oke mgbe afọ ndị a niile nọ na-achọghị anya ahụ ụgụ. Kedu ebe ị gara? Papa, unu echegbuzila onwe unu. Nke ka nkewa alọla m. Ọ nwụrụ unu ugbu a. Ọma Udele, nwa gị nwoke. Unu echegbula onwe unu, alọla m. Anyị echegbu n'onwe anyị. Ihe na-akụ maka m jụọ gị. Udele. Mama. Ịlọtana m. Kedu ụmụ gị? Ịgbazi aka. Kedu nwunye gị? Kedu ezinụlọ gị Udele? Ezinụlọ. Ọ wụrụ ezinụlọ m. Gee ntị, mama. Ị hụrụ otu ugbo ị hụrụ m aka nkwụ ofu Udele ahụ ịmụ. Engwere gwara gị na m alụọla nwaanyị. Mụ na m anwụọla nwa. Amụbe m nwa, alụbe m nwaanyị, enweghị nke m ji. Aka m ofu Udele ahụ nke unu mụrụ. Alụla m. Ụjọ atụrụ unu. Emekwasị ọ mụrụ gịnị ọ mụ nwoke ole ya ọ Udele. Agọ Udele. O wezụga na ya tụrụ m ngarịsị na ihere ya. Ị na-agwa m na nna m rere ala were tụga gị ebe ọkụ na-enwu n'elu ka ị were bara ngwa ebe uru ga-ebe ọtụkọ ọkpụkpọ. Moto anyị ahụ, nwaanyị anyị ahụ, Ghana must go anyị ahụ, waterproof anyị ahụ, ya bred wetere bred ịzụrụ n'isi ama ebe a na-ere. Ọ wee taa ya. Isi ebe ahụ nweta ịzụrụ ebe a. Na nna na-agwa ndị bred na nwanne m nwoke nọ n'ebe ọkụ na-enwu n'elu na ọ ga-ebute moto nwere gị na-ara nkụ. Ekere. Ara ọ na-eme gị. Ara na-eme m. Mama. Onye ara na-eme onye gba aka lọta. Ekere, mụ na ga-aba awụ ọgbọ. Gee ntị m agwa gị, nwa na gị anyị awụghị ọgbọ. Ụdịrị aka ntị m wetara gị. Udele gị na-ekere. Unu agaghị achọghị kwụsị ime mkpọtụ a n'ụlọ ahụ ugbu a. Nke gị nwa awụ Udele. Ị toruola iwu onye isi ezinụlọ, onye nwe ezinụlọ dịka ọ dị ugbu a. Ma ị ka nọ na-ezuzugharị. Bịa ọrụ izuzuchala lọta. Gaa chọọ n'ofu ebe nọrọ. Emekwara mkpọtụ n'ụlọ a. Papa, iwe onye isi ezinụlọ n'ike. Aga m awụ onye isi ezinụlọ a. Agwara m gị, unu tụọ ka m bụrụ ezigbote onye isi ezinụlọ. Papa, gawa ebe ahụ. Ara gbochie gị ntị ebe ahụ. Mama. Ịchọ ka nna gị nwụọ. Ya gawa. Ọkandị jere eje. Ka mgbakwu unu ga-ama otu nshawa ma okwu dịka onye isi ezinụlọ. Elotu ị ga-echi ma memechi ebe a lọta. Una eji na egwuregwu. Mụ na ga-awụ ọgbọ. Mụ awụ nwa mbụ, mụ awụ ọkpara. Enweghị onye ọwụ n'ime ụlọ aga nwa awa ma ama aka ya. Mama, agwachala m go. Onye nke a shọkwa gị. Ihe a mụrụ m n'ụlọ a. Udele. Ma, ebe ni yo. Ele nke bi emebi shere m oringo nna agba n'ụrụ. Obi ahụ ni m ni just ishi na-ebi ishi la ya n'iyi. Gịnị ka ị na-ekwu? Wele ụdị ihe nwunye nke a. Ma, anụ m n'arụ ugbu a na-eri osikapa na akwụkwọ ọkụkọ na-aṅụ mmanya m n'ishi ebe ishi na-akpọlite m. Asị gị kpọlite m, ị gaghị enye m. Ị ga-echekwa nkwa chọrọ inye m. Ya kwa ihe ụdị ihe nwunye nke a. Ị na-ehi ụra. Bilie n'ụra. Ọkwa n'ụra ka ị na-arụ. Nna mebesila ihe ị na-eme. A ka atụzi na nke were ụra. Ma Udele ihe na ọ naghị eme gị. Ị na-aṅụ biya, ị na-aṅụ nka. Ma ewepụ n'ọnụ ọgụ ọmụrụ ma amasị na ịwa amụsụ. Mmiri na-eri amụsụ. Mụnwa nne gị. Nsogbu adịghị. Ekwere m ekwe.
mana ọ ihe m kwewe maka ya wee bịa. Ngwa biko onye nwere ego a m tiri na nwantịntị akpa m? Ntịntị akpa gị? Enweghị ego m. Ọbahụ ụlọ ịjụwa gị bi n'ebe nye m ego. Mere ihe o. I'm a sugar cabin at home. I'm a regular cabin at home. I'm a mescal cabin at home. I'm a mescal cabin at home. I'm a super cabin at home. On the more of from no put that. Vivian, more about Vivian. He got me out. I see me down. He got me out. Hey! Ego le ko jibi here. O jim puku naira ise. So puku naira ise. So ya. Ka ha wu nsogbu. Elekwa nu mgbe ị ga-akwụ ya ụgwọ na mmiri jide ya ụgwọ arụ ugbu a. Arịọla m ya ka o nwere m ndidi. O nwere m ndidi. Ma m ga-akwụ ya ụgwọ ya. Ihe o chechasịrị ahụ ka techiere m n'ụzọ. Nsogbu adị. Nye m enu bụ ị ga-abịa ịlawa. Ego ahụ m ga-enye gị puku naira ise. Eme ị bịa n'ụlọ ka m nye gị. Aga m enye gị. Elebi yesi wete ego esi ni ga kwa nwata nwanya. Mmiri iji aka ọrụ tisi lọtara onwe iji. Aman mi mo ego ga si n'elu da. Ilo ti esi kwa ụgwọ ahụ. Ka kwa nsogbu ọzọ. Mana nsogbu adị. Eni ya, a ga-akwụ ụgwọ ahụ. Udele. Bavu. Onye ihune. Onye ne. Get my one. Akama anu binya cha. Imem anu mi anu acho mi so le hobri ne. Na nti. Ai ba na wa na wo le ho wa gi na so ale odudu. Mana nsogbu adị. E nwanne nwoke. Nsogbu ọbụla m kotere, m na gị ga-ebu ihe. Elu ekwu. Ụgwọ m kotere m ga-akwụ ndị a. Ka ha bụ nsogbu. Ama m onye ewu. Ị ga-adọpụta m. Anyị abụọ. Only ikeri na ge chakashi onye ole ego na ge chakashi. Ya ka anyị gawa ka anyị laa. Isi ebo nwanne. Nchere ka m weta ihe ụkwụ. Chere. Da kwanye kwa to biela. Chere. Ọ gbasara. Enwere ihe anyị ga-eme. Bịa, ụjọ atụla gị. Ọ bụrụ ma ego ahụ, enwere ihe anyị ga-eme. Anyị mechaa ya, anyị ga-enweta ego. Now you didn't know. I'm like a pen. Eji m aka na maka ego ga nke na-abịa. Esi m na ya dị nwe onye mfu. Ị gara ịgakwuru n'onye na-achịkọtara m ihe. Nwanne m nwoke ekere. Gakwuru onye na-emi ego gị tiri gị ọmụrụ nwa. O nyere m ego. Nsogbu adị. Ọma ka o nyere ego. O tikwara ya, amanyekwara ya. Ihe na
n'ụlọ. Ị ga-abịa ya gaa ụlọ. Anyị gaa ụlọ mebi ga-ebulawa. Chere. Owe ga na-enye, owe ga na-ebi. Ọ gbagotere agbagote, anyị na gị ga-esi aga n'ụlọ. Ị ga-abịa na ya gaa. Mba, anyị agaghị abịa isi, a ga-esi azụ ụlọ. Mmanya ṅụrụ otu o si eme m n'afọ ka m isi azụ ụlọ nwee ike ịga hie ụra. Ebe ahụ ọ na-elekọta gị, so m ga-anụ gị n'ala. Chitere ego ahụ mgbazinara Vivian. Ya, ịkwụna ya. Akwụọla m ya. Gwagodi m otu i chere m si kwụọ ya ụgwọ. Nne gwaka ya na ị mara adịghị m mma n'ọkịkọ. Gwatụnụ m o. Onwe nnọọ ihe dị mma ya. Ya wụrụ gwa m biko na ntị na-akụ m. Ọ dị mma, m ga-agwa gị. Onwe nnọọ otu nwokorobịa sapụrụ ahụ kwụrụ m ya ụgwọ. Gị bụ nwa nwekwara chiọma o. Nne m, ị ga-ekwu ya ọzọ biko. Mana onwe nnọọ otu ihe na-esogbu m. Nwokorobịa kwụrụ m ụgwọ. Ịma ọrụ aka ahụ ịhụ nwokorobịa na-anwụghị oyi gị nwoke kwụrụ ₦50,000 kwụọrọ gị. Eziokwu. M chọrọ ịga agba ya enyi. M chọrọ ka ọ hụ m n'anya. Mụ na ya na-abụọ ịmanụ. Hụ m n'anya. Isi gị nụ. Ọkwa na ya anwa. Amaka wụsịkwa gị na-ekwudiri ya. Ahụkwa na ọkwụ ya ka ntị ọzọ m ya. Ịma na nwata nwokorobịa gị na-enwegidiri ya na ọ hụrụ gị n'anya. Desa ahụ chere nwata nwokorobịa ga-abịa oge. Ọ ga-abịa. Okwu dị na ihe i kwuru, mana ịmanụ oge anaghị eche mmadụ. Chọkwana ka nwokorobịa mesatụ m aka na ọmalịcha ahụ ma ịma ike ụmụ okorobịa nka tagoro ala n'obodo anyị ike ha agwụgwọ m. Ahụ m chọrọ ego biko. Amaka, gị bụ nwa ịhụ ka ego n'anya. Ọkwa nwa ya ka ego ghara igbugo. Ị chọghị ego? Achọrọ m mana nne jiri nwayọọ. Arụ m chọrọ ego biko. Ahụ m chọrọ ego. Nwaanyị ọcha m, ebe ka ibu anwụ a na-aga? Nne m ọnwa ebe si ka ngozi o. Ha biko anwụ emerekwala m gaa ruo. Wee nwaanyị biko na ahụ dịkwa m mma. Amaka sị na ọkwụ na bụ ụgwọ. Ee, Amaka kwa. Ọ bụ ọkwa Amaka akwụkwara ụgwọ. Nwa nke a sigbugokwa onwe ya. Ọkụ udele nwanne ekere kwụrụ ya ụgwọ. Nne m ọ bụ na ya bụ nwata nwokorobịa bụkwa ezigbo mmadụ. ezigbo mmadụ ka. Nsogbu adịghị. Ngwanụ ka m gawa ebe m na-aga o wee mechaa. Achọrọ m ịma ihe mere iji kpọpụta m ebe a. Udele obi m, kee ka ime. Mụnwa ka ị na-akpọ udele obi gị. N'udele, ọ na-enwe ịhụnanya m. O were m anya na ọnwụ nna ndị so gị ije. Gwa m, onye dịrị gị? Udele, nwoke onye dị m. Abịara m ka m gwa gị na ahụrụ m gị n'anya. Ọsọ ma emetụ m aka n'obi sị ka m bịa gwa gị na ahụrụ m gị n'anya. Mmụọ nsọ metụrụ gị aka n'obi. Gị isi ka ị bịa gwa m na ịfụ m n'anya. Ngwa nsogbu adịghị. Ihe mee n'ụwa ị ga-agwa mmụọ nsọ ahụ ka ọ gaa gị n'azụ ka ọ kwaa gị aka ị ga-abịa vuru ihe a niile nụ gị n'ahụ bikwasa m n'ahụ aka ọkwa ha aka ndị ama Jehova ọkwa ha aka nwanne na nwanne ọ ga-akwashi gị iko otu ọ ga-esi wụrụ ihe a niile nụ gị n'ahụ ga-abacha m n'ime ahụ ọ ya ọgụcha anya ihe ịchọ iji enwela isi ihe a wee ezigbo mmụọ nsọ gwara gị aka ya na
onwe bis. Achọrọ m ka ị gotere m igwe kọmputa. Isi igwe kọmputa? Ee. Ka ha wu nsogbu. Gee ntị, ndị gọọmenti ha maala ọkwa mana redio mana onyonyo ma ọkwa onye niile amarachala na a ga-akwụ m ụgwọ. Mgbe na-adịghị anya aga m aga nata ha ego m nata ha ele ego m ahụ ba nlọta ma aga ebe a ga-bute ego ma asọrọ gị kọmputa ahụ ozugbo ozugbo ahụ na-ebikwuo oge ego gaa na-eri ụjọ atụla gị nke ahụ obere okwu. Nara ka ihe o ka ihe gị na obi m na-eme ebe a onye ahụhụ ọ na-adị Nara taa wuri pụta m azụ m ga-ahụ gị n'obi na-ahapụrụ m udele. Gee ntị, ọwụ ihe ọjọọ ka m mere ahụrụ m ebe ọ na-ara gị ma enyere gị aka ọ na-ara gị arachi gị ike m nyere gị aka m nyere gị obere aka emere m ihe ọjọọ udele ahịa kwuru ọwụra gị aga m nyere gị aka ịnụ ya maka hapụkwa anyị aka enwere m gwa gị na m chọrọ ịlụ gị. Nara ọkwa n'obodo a m ga-eme gị ihe na-ahụrụ ụbọchị imete maazụ m ga-ahụ gị n'udele. Nara hapụrụ m udele hapụrụ m udele. Kọị tara ngị ugbu a. Pụrụ m n'ụzọ. Akwa gwa nga nga jide gị. Nwaanyị ịhụnanya. Ka ihe ọwụ. Kwechide ego m gị. N'udele ahụ gị n'anya ihe ọjọọ na ọhụụ gị n'anya hapụ n'anya akara iwu na mmadụ ga-ahụ gị n'anya. Ọ dị mma. O udele ahụ mụ n'anya ya kwa. Udele ahụ mụ n'anya. Ma gị dosere n'ala. Gị dosere n'ala. Chọrọ m n'ala. Chọrọ m n'ala mama nkịtị. N'ala. Ndị mụrụ taa. Ama gị na-edose n'ala. Chineke awụ. Ọ gịnị na-eme ndụ? Na ihe ụmụaka ntị. Hapụ m aka ka tigbuo nwa. Hapụ m aka nke. Ọ gịnị bụ nwa? Ọ na-emesi gị ike? Gbaa mbọ ka ị na-aṅụ ọgwụ ahụ tupu nsogbu gwa gị. Ọ ga-akwụsị. Ngwanụ ka m bawa. Onye nwa okorobịa? Na ya dọkịta bịa chekichasịa m ihe niile nọ m n'arụ nwere ike ime arụ m dị m. Ọ dị mma. Ndo. Ahụ ochere ezumike.
obi adịghị mma ele ihe mere obi m ọkwa Amaka o Amaka pụtara ụbọchị a bịa nsa m ọgụ Amaka hai ona nwa ha ma na ọwụ mkparị ụrụ arụ ya ịlụsi nwunye n'akara ndị gọọmenti ụzụ ọgụ ele mere iji gwa m ụbọchị isi ahụ gile ọ bịa alụsị gị ọgụ a ya wụrụ taa gị chere abala nke mbụ ụga nke abụọ ụga tupu gị bịa kọsawara m ngwa ka m jụọ gị ele ị chọrọ ka m mee obi m ịsịkwa m kwuo achọrọ m ka ị mesie ya ike achọrọ m ife Amaka n'ụzọ imeluo ya arụ ọ mkparị melụsa Amaka ọgụ ọ mkparị mana ụjọ atụla gị ihe mere ugbu a bụ a na-abịa idegara ndị gọọmenti akwụkwọ ka ha zidatara m ndị uwe ojii na ndị kakị ịhụrụ Amaka ebe ọbụla a hụrụ ya n'obodo a gbaa gburugburu ha ga-agbagbu ya tụfuo ozu ya akwa merụ gị ahụ akwa otinye ha aka ebe ọ dị aṅa otu ụmụaka bi n'obodo asụja na-atụ nwunye onye ọkwa ụzụ nke na-akara ndị gọọmenti ọzọ kwuru na-abịa emetụ aka m na-emecha gị ihe gwa gị nwa Kede m chọwara gị biko ọ ihe m chọrọ ka ị metụrụ m biko m chọrọ ka ihe tụrụ m aka ka ị gwatụrụ m udele nwanne gị nwoke na ahụrụ m ya n'anya nke ukwuu ịhụrụ udele n'anya udele nke m enwere udele apọ n'obodo a ịhụrụ ya n'anya m hụrụ ya n'anya site n'ala obi m aghọtala m maka echi ahụ o kwuru ụgwọ ahụ iji onye mmiri iji hụ ya ịhụra na o ji ego ịhụ ya n'anya ọwụ maka ego ekere ahụ m ya n'anya maka ego ndị m na-agwa gị ahụrụ m ya n'anya nke ukwuu si n'ala obi m biko nyere m aka ịhụ ya n'anya maka ego ọwụ maka ego ọnụ maka ịkwụ na Chineke mee akwana ihe mere iji ekwu otu a ụdịrị ya nna gwa gị ahụrụ m ya n'anya si n'ala obi ahụrụ m ya n'anya nke ukwuu biko nyere m aka ihe na-atọ m na ntị ihe n'anya onye ọzọ m na biko ị ga-aga eji aka gị agwa ya ịma na amaala ya ka ịga ụmụ nka ozi a na-ewu uru ha na-aba nna ala ka ozi inye m ego gị ize mma gazie nke a mara m onye uru ọ ga-abara m onye uru ọ ga-abara m echere na gagodiri m ozi ya gaa ozi a m na-ekwe gị nkwa na ihe ga-apụta cherekwa ele ihe ọ ga-apụta nke ịmanụ gaa ozi ya ego ga-apụta ya ego m gakwa ezi ya o ziere m ya ma inyekwa m ego achụka m ịgba gị agba anya m ekwe gị nkwa na ekere nwanne m na nkwata nzichi ozu na ọ ga-ahụ gị n'anya ị ga-agbalịkwa kọwakwara ya otu isi hụ ya n'anya ịma na-eme ya ka ọ mata na ị hụrụ n'anya nke ukwuu na-emelite ya ghọtara ihe m na-ekwu nsogbu adịrị m ga-ezi ya onye maka ihe ọgwụ iko chọrọ m si ebe ndụ ya ọ dị m oke mkpa nwaanyị na ego nsogbu adịrị laalụ akọwatara m nkịta anụ a nne m nne kwarụ mekwa m nna dịkwa m ime nne biko wee nwa ya chọọ m ka ntị ọzọ n'ihi ya biko wee nwa ya oke kedu nwa amadi a bụ onye tụwara gị ime nne m ọkwudere mere m ihe a Nora n'ime ụmụ nwoke ndị a niile na-esogharị gị n'ike ọ bụrụ udele nwa n'ọfịa na-agagharị pịọm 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 n'ime obodo a na-enweghị ihe ọ dị n'aka Nora ihe ga-emegbukwa nke m akwụkwana chimo udele alafụtakwana m Chineke
Chinekele. Hai, Nora, ifere ga-emegbukwa m. Kedu ihe ụmụ agbọghọbịa ndị ahụrụ n'ego ịhụnanya ego Nora? Ka ihe ga-eme ugbu a? Amakwa m lekwanụ nwanne gị ka ọ na-amakwa m. Ọ gbasara gị ebe ahụ, o nwere ihe ị ga-eme ka nwa n'ọhịa anọghị n'ime afọ si ebe a pụọ tupu ndị niile nọ n'obodo a amata. Agwagwagwa m makpa m ka m jee gaa mara ihe m na-eme n'ụlọ. O nwere ihe ị ga-eme daalụ ime biko mmadụ anọkwala onye m na-agwa. Ọ na-enye ezigbote ego. Ihu ego larịrị taa. Ọrụ m ego. Ya m lụta ya esi gaa nke echi. Mba nke ahụ awụpụrụ. Daalụ no. Ezigbo nwunye m. Ngwa, otu n'ọdụ. Mba, chọọ m ịnana, biko chọọ m ịnana. Obi adịghị m mma. Elekwenụ nke mere nụ. Ya m dị n'ọdụ. Chọọ m ịnana. Ele otu ewele nwe ihe mere. Obi adịghị m mma chacha. Obi adịghị m. Chacha kwa obi adịghị m mma. Ele ihe mere. Udele. Hey. Udele adịkwara m gị ime o. Hey! Ekele dịrị gị Chineke nke bi n'eluigwe. Imeela. Mana ka njọ gị, onye tụwara gị ime? Udele. Ọ wụsịkwa gị na-ekwu ihe a? Ọ gị tụwara m ime nụ. Mụnwa. Hey! Ya wụzi iwu papa bụ mbọị. Ọ dị ka enwere dara na ahụ gị. Kemgbe m jiri ezuzu oge ofu ugbu aka ntị n'isi. Ka m gwa gị, unu nwa abụọ mama ị na-eme unu eme. Unu hụ ọnya, unu ajahere, unu ahụ ọnya, unu ajahere, jahe, meghe. Ka m gwakwa gị, ị mara onye tụwara gị ime, gakwuru ọnya ahụ. Udele. Ọ nwoke na-agwa ya. Hey! Lekwa m. Udele abịakwa m ihe na-akọ o. Ọkwa gị nkwa nna nwa m bụ n'afọ m. Achọkwa m ịma ihe na-akọ ugbu a. Achọkwa m ya. Ka m kọwara gị, amatụtụkwa m anya ihe ị na-ekwu. Ụmụ tụwara gị ime n'ebe na mmụọ na mmadụ. Ọchịkwara wega ya o. Ọchịkwara wega ya. Udele anọkwa na achọ m imepe anya m hụ gị ebe a, ụla. Ozugbo ya gị. Udele hapụ m aka o. Chebapụ. Ifuru gị. Chebapụ. Lele nwa na chikọ ọtụtụ ụmụnne m. Lawa. Gaa bụ ụmụnne m. Ekere. Ihe nwanne gị udere mere, ọ dịkwa mma. Ọ gbasara? Ị nọ n'ebe nwanne gị udere tụwa nwanne m ime mgbe ọsọ. Ele kwuru otu si gbasara m. Nnọdụ ya ọtụwa ya ime. Anọ m ebe ahụ ya ọtụwa ya ime. Ihe ọ bụla ha mere ọ gbasara m. Ọ nwanne gị nwaanyị ka ị ga-agha were eriri kee ya n'ọdụdụ. Kee ya na ihe ahụ ọ na-aga ekegharị ụwa niile. Maka ọ nụrụ na o si nakwa ya lọta. Ihe a mere agbasaghị m. Aha m wee kere, aha nwanne m wukere. Ihe ọ bụla o mere agbasaghị m. Ọ nwanne gị. Nwanne m ihe ọ bụla o mere ọ gbasara m. Bịa Ekere, isi adịghị mma. A sị gị na isi adịghị mma. Lee nnọọ ihe na-ebe a na-aka inyo n'ọnụ. Na nwanne ya bụ nọọ na-abịa na be unu. Bele ya ibe nwanne gị na-eme ihe nsị na-eme ihe nwunye. Ị chere ịgwa m nkịta na ịmarụ maka ya. Ị naghị ahụ ya mgbe ọ na-abịa na be unu ọkụ ya. Nna gee ntị. Ọnwụ na ọmụ ahụ gị nwa m ga-ewere mma were egbe jee na be ha. Ihe niile hụrụ ebe ahụ mbibi. Ọ mmadụ gị hụrụ gbue, udele gbue, mma ha gbue. Mgbe ị mere nke a, ị ga-ahụ na ọ ga-agbasa. Ọ kwesịrị na ọ gbasa gị, mgbe ahụ ọ ga-agbasa gị. Ị na-ebe a na-eme ka nwoke bụ nwaanyị. Ya bụ, ịhụ na ezinụlọ niile na-abụ uru. Nna gị ahụ na onye aṅụrụma ama ya n'ogwa ya azụ onye aṅụrụma. Ọ na-aṅụ tazaa. Ọ nwụchara nọ ya ọ na-ehi ma nke obere ma nke ahụ anyapụrụ anya taa ya ọ ga-tụwa ime. Gwa enwe ọnụ mepe ọnụ ga Chineke si ebe ịma na nna gị ekwesịrị igbu egbu ihe njọ ji ndị obodo a aha ya aka nwambachi atam gị nsogbu adịghị ka afụgeti ya forget it. Ekere, ifu udele mmemme ejije udele njije ya mekwa ya gwogwo makwa ya gwogwo nsogbu adịrị. Nsogbu adịrị. Bịa Ekere, it's not na mmere gị. Mba, eche ka igwe nwaanyị ba efe. bịa nso. Ịtọga anya. Eche m maka ndị. Ma achọghị m maka taa ịchọba ite paket. Isi adịghị mma ahụ. Eche ịlọ. Elekọrọ m anya enwere m ọkpọkọ. Eche ịlọ m ọgụ. Chidedede. Ekere. Mba Ekere. Udele! Udele! Bịa, onye nọ ebe a?
onye ahụ ele na-akwụ ụdị aka n'ụlọ ele onye nkịta rasịrị ọna na-eji otu aha etum aha n'ụpụta asị m unu too m ahụ ele ihe onye ka nwe ihe mere nke isi ebe a gbụrụ ụjọ ka nkịta ara ibe ya tara arụ ele ihe mere ọ gị chọrọ bịa mụnwa were ekele gị ele enweghị nji ya ma ele ihe ị chọrọ abụ nwanne Nora nke ị tụrụ ime ịbịa maka Nora Nera ọ gwara gị na ọmụnwa wu udele nke mbụ n'obodo a tụwara ya ime bịa kedu ihe chọrọ ịgwa m ị chọrọ ịgwa m data ọwụ gị tụrụ ya ime chere goro nwanne m gwara m si ọ gị udere wụ onye tụrụ ya ime ọ ka mma ịgbakwara ọsọ na anụ ya ọ nwunye gị ọ ka mma ịbịa fụ mma ma mpam ime ụgbọ ọsọ n'obodo a ị ga-afụ onye mbụ ka ịma m onye mbụ ọ dịka nwere na-eme gị n'isi na nwere iwe ụdị iwe a nwanne m nwoke wee kere asụrụ m n'isi ụtụtụ nwere vuvu oge ofu udu aka ntị n'isi ịgaba n'obi adịghị m mma ọya ụla mụa bịa lawa ọ ka ịma m onye mbụ ifere obodo a ifere obodo a mụ na gị nọ ime ememe pim n'obodo a ma agba gị gwogwo ọ dị ka ịma m onye mbụ ma agba gị gwogwo ọ dị ka ịma onye nwụ mụa wụ udele nke shipanya lọ ya hụrụ na ị chọrọ ị ga-enye gị ego ga-ekwuo ele ihe ị bịara n'ụlọ ma eshi ọnwụ ị bịara ebe ịmanya m egwu ka ọ gịnị ya na ị na-atụ onye ga-enye gị ego a ga-eji eli gị ga-ekwuo mee enye unu ego ewere lie gị lawa shiri ọnwụ nwụchi ebe a pụọ ifuru obodo a nna gị ga-eme nye ebe n'obodo a ị ga-agba ọsọ udele atala ahụhụ lịka na-agbụ udele egwu nwoke m shiga ebe a shiri onye nwụrụ anwụ laba ele onye nwụrụ anwụ na-achọ onye ga-eli a na ndị bụ na-eji ihe ga-eji eli gị unu abịa ma ebinye unu ego ọ na-ebunu ka m na-abịa ugbu a na nke anyị udo dịkwa udo dị ịma kemgbe ị kwụrụ m ụgwọ kelebe m gị ya mere m si ka m bịa kelee gị otu isi wepụta ekpurukpu ego ha otu a kpọrọ m forget it akwa ya Amaka sị gị forget it lee kemgbe na-etipụrụ gị ọkwụrụ gị ụgwọ a kemgbe ọ kwụrụ gị ụgwọ a isi ike bịa kelee ya ugbu a na forget it man ileruo anya ị ga-ahụ na enwere ebe dị anya ezigbo mkpa anyị na-aga anyị ga-abịa gawa ịchị ikele m ịma otu ị ga-esi ekele m ekele ka anyị gawa mgbe ị chọrọ ekele m anyị ga-ama ekele ni nwoke ekele na-ajụgo n'ụlọ ka ime ihe iji kwụsị ije akwụkwọ ihe mere iji kwụsị ije akwụkwọ gụa ka ime iji kwụsị ịma ihe ka ime iji kwụsị inweta ego ka m jụọ gị nke a ekele ka nwekwa gị eziokwu n'uwe ugbu a onye na-eji akwụkwọ oke ihe mere ya n'uwe ugbu a onye na-eji ego ọgba aka imekwa ịkpata ego gị kpata akwụkwọ gị mara ihe gị nweta ụmụ nwaanyị bie ogologo ndụ gị nwetakwa ogologo ndụ na-arụ isi ike nweta ụgbọala ma ụgbọelu ma nke na-efe n'elu ma nke na-efe na mmiri ya wee ya ihe obi gị na-enye gị obi ma na-enye m ihe obi gị na-enye gị amaghị m nwere obi ekele ịmakwa m haala onye amụma ga-eti m aka n'isi gozie m nye m ego ego a na-awụ wara sitelu na-awụsa m n'ahụ nchakịrịla mgbafela ọ na-ahụ gị ụlọ ma agbaghị mmiri ị na-achọ onye ekpere ndị ọka ekpere juru ebere na gaa ka ekpere na ga-ekpere ịma ndị ọka ekpere dị iche n'iche achọrọ m ndị nke aghụghọ a ndị nke a na-erujubeghị afọ achọrọ m ndị nke siri ike ebe ịma na o nwere nke ịma
ịma na ama onye hapụkwa ihe ị na-eme ka ịma na onwe ihe ịma ekere arụ ala ka ị karịrị akarị ekere enwe onye nke mma obi n'ogbe m ekwuru m ya ekwu ikwuru gịnị ekwuru m ya si na agụwa ana m enyo gị enyo sinsi mgbe nyotala m gị ofu omenjọ imeka ele ebe ụnọ ka bịa ka anyị gawa nyawa ego dị ịgụ m agụ ekere anyị ga-aga mana ọwụ tata kama ọ ga-awụ echi ma nwanne echi achọ m ịnụ ka anyị ugbu a ekere biko echi ilekwa nke na-asa echi mụ na ga bọọlụ ugbu a bịa ka m na ga bọọlụ soro gawa enwe m ohere ugbu a echi achọkwa m ịchụ ka achụ m ga-abịa n'ụlọ unu ekere echi ekere nne gị ọnụ n'ụlọ nne gị ọnụ n'ụlọ ọ wọla mkparị na m nere ebe amara ga ọma chọrọ gị m nere ebe amara ga bọọlụ egwu ị na-ajụ mma nne m ọnụ ụlọ ọwụ mkparị m chọrọ ịma ihe otu iwe m na-eche adị n'ochere nne m ọnụ mba ọ bara mkparị ka ha kpọrọ gị ebe enwere ihe o mekwara ahụ mba apụọla m ọ bara mkparị ka ọ sị ya sị nne m n'ụlọ ka ya udele o nwere ihe nkata m chọrọ ka ị kpaa ihe dị mkpa m chọrọ ka ị kpaa ngwa ana m ebe ele nkata ị chetara enyi nwoke ahụ a na-akpọ Uche kpọrọ m gazi m otu onye amụma siri ike ma ga-agwanụ ya ọsị m na m ga-akpọrịrị nwanne nwoke abịa na nwanne nwoke bịa o kpere anyị ekpere osisi aka kpere anyị ekpere anyị nwe ọganihu na-enwetakwa n'ego ihe ọbụla metara aka ego ụza mmakwara m ntara ahụhụ ekere ugbu a ka o were manya na ị na-achị ịnwụ ugbu a ka m matara na ọnwụ na-akpọ gị mma ihe m na-agwụ ihe na-akpọ gị ihe ahụ mmakwa na ụta gị ga-esi kwuo okwu ọnụ ọsị naanị m soro bịa m gara ịga akpata ya wee ego mbute ya ị ga-ehụzi ya n'anya gị achọrọ m inwe ego amaka maka gị ahụ mechie ite ogbenye mgbe ị ga-adụ ogbenye ga-enwe ekere gee ntị ugbu a ka m matara na isi adịcha gị mma ya ndị amụma ụwa juru ebe niile ha naghị atụ gị ụjọ ihe na-achọwa onye nke ị ga-akpụrụ m ugbu a na-akpọgara nwa ntụ ncha akara aka nka m na nwa ma nwere m ezuzu ihe m na-ezuzugharị ha nara m ya ma ụzọ olukumelu kwuru gaba onye chọrọ ime m echi ịga gawa naanị ga anụ m ebe ọ dị ihu akara aka na ị ga n'otel afọ onye ahụ onye nwere ihe nwere ka akara afọla ihe nwere ka ya wuru ichi isomaga gaa ebe ọ nakwa na atụ m ụjọ ana m nwunye m o siri ike mme ya bute egwu udele mgbọrọgwụ wole udele mma ahụ bute ego udele amakwala aha si m chọwara gị ego amakwala aha si m na nyetara gị ka ị were gaa chụọ ndị enyi gị anya na-achọgharị gị ka ọ zụrụ ebe ahụ nweta ego ala ọ ga-abara gị uru gị na ha na-epetegharị nsogbu adị m ga-aga nweta m dị enweela m ego ọ m gacha ala m ga-azụ chụọ ụgbọala m ga-azụ enweela m ego otu a otu isi na-ekwu okwu ọ dịkwa ka ihe a ọ ga-enwe isi ma emere aga m eso gị aga ebe ekpọla ego ahụ eji ime ego egwuregwu eji ego eshiri m nwanya iwere ego shiri m nwanya ma ama onye mma ịma m bịara gị esi m na mkpọta nwanne m nwoke gaa ya ebe a akpọtara m ya biko nyere ya aka ya tara ahụhụ echọrọ ego nyere ya aka biko ọma wudele dịka o si wee gwa gị atala m ahụ n'ụwa agbaala m mbọ agaala mpanya gaa Alaba gaa Aba ga-agba mbọ mana onye mma agba m aka lọ enweghị ihe m ji chishi
Nini ngara bu n'efu. Monya mma biko. Anyị chọrọ otu oge eshi wụrụ n'afọ a. Ka m buru ọkwụọta Ekeneze lọ. Ka m buru ego. Otu oge eshi wụrụ na-eme ego. Ndị mmadụ amara na akpatala m ego. Monya mma biko ọnya bịara. Biko. Monya mma biko nyere anyị aka biko. Ihe ọ bụla ọ biko nyere anyị aka. Ja. Ja. Inu ndị mere ya unu mana unu ga-emere m ofu ihe unu ga-egwetere m 5,500 ka m nwee ike malite ọrụ ahụ. Onye mmebịakwa anyị jiri ihe 5,500 ọha anyị ga-arịọ m otu ọnọdụ anyị dị ugbu a. Anyị eji 5,500 chọrọkwa enyemaka bịawa. Anyị eji ya biko echọrọ m onye ha bịa ebe a gị sị weta ọkụkọ weta kai weta mgbọrọgwụ. Mana nchere onye mma ihe ka isi anyị weta nwunye dị ka ọchịcha na agbụshi na oke aghọtara m nke 5,500. Ọ bụ mụ abụ onye amụma ngwa ngwa m ga-emere ya unu ngwa ngwa ihe m susu unu gweta ego ahụ puku unu gweta ka m rụọrọ ya unu ngwa ngwa ka o nwee ike rụkwara unu ọrụ ngwa ngwa. Ọkwụ m gwagwa m ga-aresi gị forget it o. Hapụ nsogbu adị. Nyama gị ime n'ụwa nsogbu adị. Unu na-abịakwa unu mee ngwa ngwa. Olu nwanne cha ga-abịa. Onye mma nsogbu adị. Isi nsogbu adị. Ote ya wego. Udele hapụwa kwa hapụwa nsogbu adị. Anyị ga-abịa lọwa nwanne cha anyị ga-ote. Ja. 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 Tupu gị apụọ n'ụzọ ahụ ebe a nke ọ kwụsịrị. Afụchago m ya afụrụ m o buru ibu ọ nweghị ihe ọzọ fọdụrụ ọ ga-abụ ka anyị gaba mgbe okwu ego ka a na-esi ekwu ya okwu ego ọ gịnị ga-esere anyị n'ụlọ ọ nweghị ihe ọzọ fọrọ ngwa ka anyị lọrọ na ebe m na ka m ga-enye unu ego echụka m ya eji nye wee ego ebe a na-ekwe eji ego aba n'ime ọhịa ngwa ihe mere anyị ga-agawa n'ụlọ gị ugbu a ngwa na anyị gaba na agaba ka agawa ekere ị ga-abịa ịlawa ngwa nara m mma nje ị ga-ewere ka ị lawa elekọwa ịṅụgba n'ime ihe a na-ekwu okwu ego ụmụaka na ebe a na-ekwu okwu ego gee ntị ụmụaka na ha na ebe a na-ekwu okwu ego maazị m na gị ga-eso gaa n'ụlọ gị nlọtazie enwe otu oshi dị m ga-eme ka ị mara ka ịla ngwa na otu ọbụla unu shikwuo bịa na ka anyị gaba na agaba ọ baghị uru ka anyị gwa bịa na ka anyị gaba na ka m bịa nye unu ego ihe na-ekwu ya okwu ego chere m ngwa were mma nje ọ gaghị esere anyị nje na ka anyị gaba ngwa ka anyị gaba nọ ka anyị gaba nọ ekere lawa ka m nata ya ego lawa were mma lawa ka m nata ya ego lawa maazị ka gaba lawa mana otu ọ dị ọnụ n'oge gboo ọnwụkwa ugbu elekwana ihe mere ugbu a ọ dị mma ka anyị si n'ụlọ mara mma pụọ n'ama ọ bụ ihe a ekere nwanne gị ya na udele na-agwụgwọ ọgharị wee otu a ha na-eme ugbu ihe a ha na-eme ọ bụ ihe eji a ga-eji ihe ike eme akpọọ ha Ele ihe mere gị ugbu a onye nwere nkanka nri a na ọwụ gị ọmụ enyi m ọkụkọ ka enyi m bịa ekere nri a bụ na kedu ihe mere nri a gba m ihe mere nri a nna m